biko kpọrọ m this man onyokomita, tụọrọ m onyokomita again, tụkwakwa onyokomita again. Ife nwoke a na-arụ bụ install CCTV camera for ndị mmadụ aka ọrịa, and asị na ọ dị very very good at it. Asị na nwoke anụnwa ma ọrụ very very well, na ife ọ bụ CCTV installer na ama ya ama na Abuja. Ife ọ na-alụ bụ ọ bịa install chalụ ndị mmadụ kamera, ọ na-install ụmụ nwoke ma ụmụ nwaanyị ma ndị top politicians and all that, ịghọtago ọma ọrụ ya ọfụma ọfụma. Mana ife ọ na-emezi na aka ji wee kpara ya bụ na ọ bịa tinyesijalụ ndị mmadụ CCTV camera, then ndị bụ female clients ya, that is ndị abụsị ụmụ nwaanyị, maybe all these big ladies ma small ladies, otu ọbụla ịhọ chọrọ ịma, as long as na inwe tọkọnya na-enyo enyo, ịghọtago, then ọ install cha ya, ọ nazie bie, o weruzie your access, ịghọtago, log in na phone ya, na-enyozi everything ị na-eme na your house, ịghọtago, ịgbala ọtọ na-agagharị na be gị, ọ na-enene gị, ọ na-asụgharị kpọọ n'ime obi ya, ama m nọ na ọ da-achụta nwaanyị ka ọ gịnị. Then ọ bụrụ na enwere ka nwoke si chọta gị be gị, maọbụ na gị na di gị bi, ịghọtago, unu na-ese ịbọn gị, ọ na-enene gị, ọ na-asụgharị kpọọ n'ime obi ya. Ọ bụrụkwa na enwere ka isi were ndị eji eme iwo kiriwo, ịghọtago, ndị a na-akpọ sex toys na ndị uche, anyị ma na most women, nwaanyị dịkịta anụnwa 100 n'ụwa, believe you me, na good 70% of women nwere ihe eji agụ aka n'ime ụlọ befa. Ịda na ha nwee ndị a na-vibrate, itinye ọ na-eme kwụrụrụrụ kwụrụrụrụ, maọbụ na o nwere ndị eji ewe iwo kiriwo, whichever way, na ife ụmụ nwoke adịghị eziziri ụmụ nwaanyị anyị this time around. So ọ bụrụ na iji ndị ahụ eme ọnọdụ na-enenekwu, ị na-agba mmiri ọ na-enene, ị na-eme squirting ọ na-enene, ị na-eti mkpu ọ na-enene, nke ọ bụla ị na-eme ọ na-enene, na tin na-enye ya joy. Every day is for the thief and one day is for the owner. Okay, o wee luo one day one woman ọ bịa install ọlụ kamera, nọkọta feel be no ọ dị akwa ya si na enwere another person na access camera ya, ọ na-adị ka nwere another person na log in na ife na, ịghọtago, nwaanyị wee mebe inquiries, mebe investigation, ọ hapụ nnọọ ịkpọ the man, ịghọta, were aka ya nyogide wee nyopuo no this man a na-akpọ Abraham Ego na ọnyanwa bụ ihe na-use kamera ya, ịghọtago. Nwaanyị wee mee organize nnọọ, wee welu ndị ma ka esi enyopute mmadụ na ka esi enweta mmadụ, wee jee ebe the man, wee nwụrụ nwoke kpechikọm, anwụrụzie nwoke wee wetazie fonu the man. Nwanne ife afụrụ n'ime fonu, ikirikata ikpu, that is ya si na ife afụrụ ebe a na-adasi gbogwamgbogwa, na ife afụrụ na-ada gbogwamgbogwa, na enweghị style ịma mfụ, na enweghị ụdị sex toy ịma mfụ, na enweghị ụdị utu ịma mfụ dị a. Na ife nwoke na-alụ bụ na nke ọbụla ọ nyechara rekọdụ na fon ya, nke ọbụla ọ nyechara rekọdụ ya na fon ya, na enweghị ụdị tọkọnya ụmụ nwaanyị na ama mfụ na that phone, tụfịa. Enwe ndị na-aya ọya na this world, ominu na ọma nchụta nwaanyị nke ewere aka ya nyobefa, o wepụrụ ndị ọzọ daizi o nwere access tụkọnya ụmụ nwaanyị niile nọ na Abuja, daizi ndị ọlụgolo ọrụ. Mmadụ bịa tinye gị CCTV camera na be gị, make sure na ị nọ n'ihu ya ahụ, lọgụọ ya out completely, ịghọtago, ịlọgụọ ya out, dị sure na change your password ozugbo so that ka ọ hapụ ịbụ tomorrow onwe access na-enyo gị ebe ị na-eme, onwe ka isi eme sọm ịmụ ilega ya, ịghọtago, ka o ga-esi wee kwega, ka o ga-esi wee rekọdụ ife niile ahụ, ọ bụla evidence against you, my dear. Anya saa, mepee na anya unu na ife na-emezi n'ụwa kịta, ife na-eme n'ụwa kịta. There are many sick people living among us. Ifo ha iche na isi dị fa mma, mana isi adịrọ fa mma, because this man now obviously isi adịrọ ya mma. Maka na ọ bụ na isi dị ya mma, o ji aka eje chọrọ nwaanyị were aka enyobe ụdị ikpu ọbụla ọ chọrọ. Ọ chọọ ikpu ndị buru ibu, je chọrọ ndị buru ibu. Ọ chọọ ndị dị slim, ọ chọrọ ndị dị slim. Ọ chọọ ndị dị in between. Most of these people dị gentle, ịfụfa tụọ fa ụjọ, na ka o si buru Bible ka ezigbo mmadụ dịka Holy Nweje. Onye gwa gị na this person na-eme illegal something, ịma nkwe, amara m na ọnụgo nwaanyị, amara m na ọ anụbeghị nwaanyị, but onye gwa gị na onye a na-alụrụ aka, you will not agree with me. Just to imagine his level of isi mgbaka, because ka abụọ ahụ adịrị onye a, alụ adịrị atọ. Nwanne ife this video gbasa ya ka ndị ọzọ were ya mụta akọ, kafa dị careful na ife na-eme n'ụwa. Ngwa daalụkwa na ụmụnne.